ana m anabata gị ọzọ na ozi ọma nke mba ụwa nke Kumuyi. Anyị na-ekele gị otu na-anọnyere anyị na ije ozi na ngwụsa n'ike nke Chineke dịka ọ na-awụsa ya kwa ụbọchị. Dịka anyị na-aga, ị ga-ahụ na Chineke na-emetụ gị aka n'ụzọ dị iche iche. Dịka ịbụ enyi m, biko kwenyere na Chineke, kwenyere na Onyenwe anyị. Mgbe ahụ ka a ga-eme ka ihe niile o kwere na nkwa bịa na mmezu. Dịka m onwe m na-ele igwe mmadụ nke nọ n'ebe a n'abalị a, amaara m dịka mmiri ozuzo nke na-esili igwe na-ada, otu a ka ọgwọ nsọ ga-ezo dịka mmiri, nnapụta ga-esi n'eluigwe zoo ka mmiri, nzọpụta ga-ezo site n'eluigwe. Ị maara mgbe mmiri na-ezo otu a, ụlọ gị bụ nke nọkwa ebe ahụ, ụlọ ndị ọzọ nọkwa gburugburu, ị ga-ahụta na ọ na-ezipụ mmiri ahụ ebe niile. Ọ gaghị asị n'ihi na ịbụ onye ọjọọ, ịbụ onye nke a maọbụ nke ọzọ, ya sị mmiri ozuzo agakwala ebe onye ọjọọ adị, naanị zoro anyị ebe a. Ka ọ ga-abụ mmiri zoo gị n'aka nri, ihe zoo gị n'aka ekpe, zoo gị n'ihu, zoo gị n'azụ. Mgbe ahụ i wee bụrụ onye ụlọ naanị gị, mmiri agaghị adị ya, wee bụrụzi onye na-agaghị enwe mmiri ozuzo. Chineke anaghị eme otu ahụ, na-eme otu ahụ. Ọ chọrọ ịgọzi mmadụ ndị nọ n'ebe a n'abalị a. Ahụrụ mmiri ozuzo ka ọ na-ezoro gị, ahụrụ mmiri ozuzo ka ọ na-ezo ebe niile. Ọgwụgwọ nsọ, ọ dịghị mkpa na anyị ga-eti mkpu wee tọọ n'ala, mmiri ga-esi ụta zoro gị n'abalị a. Ị na-ele anya, ọ ga-abịa o, kwuo ya na mmiri ga-ezoro ụmụ taa. Ya mere anyị maara site n'abụ ọma isi 51, a na-ele anya amaokwu nke 12, abụ ọma 51 amaokwu nke 12. Ọsị nyeghachi m obi ụtọ nke nzọpụta gị. Nzọpụta na-eji ọṅụ bịa mgbe ị maara na agbaghara gị mmehie gị niile, yoku niile tijiela ya, ịya mgba niile bụ nke ewezugara, ihe niile bụ ihe dowere gị n'ala na ihe ndị na-apụghị ime. Ugbu a mara nke Chineke abịala na ndụ gị. Ọ sị mmehie gị agbagharawo ya, atọpụla gị n'agbụ, wee nwere obi nke na-enweghị ihe na-eke ya agwụ ọzọ, wee nwee ọṅụ nzọpụta. Ọṅụ nzọpụta na-abịa n'ụzọ gị taa. Ọ sị were nkwa mmụọ nke a maara aha ya kwagide m. Ị maara na onye abụ ọma maara na enwere mgbaghara n'otu akụkụ, ka dịkwa mma enwere nnwere onwe n'akụkụ nke ọzọ. Ọ na-enye gị mgbaghara, ọ na-enyekwa gị nnwere onwe, ọ na-atọpụ gị. Lee amaokwu 13, ọ sị m ga-ezi ndị njehie ụzọ gị niile. Ị ga-abụ onye ga-enwe obi ụtọ na ị chọrọ ka ndị ọzọ mara. Obi ga-adị gị mma na ị ga-abụ onye ga-agwa ndị gị na ha na-eso eme mmehie na ndị gị na-anọ n'otu otu ahụ, iwe ga-agwa ha sị, lee, ị maara ihe mere mgbe enwere m onwe m, amamikpe apụọla, ihe niile bụ ihe mgbu na amamikpe, ihe niile apụọla. Iwe ga-agwa ndị ọzọ. Mgbe ahụ ka nzọpụta gị ga-esi n'ebe ị nọ site n'aka Kraịst banyekwara ha n'aha Jizọs. Ọ sị ndị mmehie ka a ga-eme ka ha chegharịkwute gị. Nzọpụta, nchegharị na ndị mmehie ga-enwe mgbanwe, ndụ ha ga-abụkwa nke ọhụrụ. Ndị mmehie ga-abụkwa nke a ga-echegharịkwutekwe gị. Ka abụọ dị nzọpụta ị ga-enwe n'abalị a. Ọ bụ ndụ ọhụrụ ka ị ga-enwe n'abalị a. I wee sị, na mbụ anọ m n'ọchịchịrị m, ugbu a abatala m n'ihe. Na mbụ abụ m onye ikpe mara, wee nọrọ n'olulu nke ịbụ onye ikpe mara m. Ugbu a enwere m onwe mkpamkpam, o wee bịa n'ụzọ gị n'aha Jizọs. Lee abụ ọma 103, abụ ọma 103 amaokwu nke 1. Ọ sị, gọzie Jehova mkpụrụ obi m, ka ihe niile nke dị n'ime m gọzikwa aha nsọ ya. Ị chọpụtara n'ebe a ihe niile nọ n'ime m. Gịnị mere? N'ihi na ihe niile nọ n'ime m, ma mmụọ m, ị gaghị ahụ ya. Ọ na-enweta mmetụ aka Chineke. Mkpụrụ obi m, ị gaghị ahụ ya, ma ihe niile nọ n'ime m, ọ ga-anata mgbanwe site n'aka Chineke. Ọkpụkpọ m na ebe niile echi nyakọta ya, ị gaghị ahụ ha. Ha ga-anata ọgwụgwọ nsọ nke Chineke. Ma ume gị, akpa ume gị, ihe niile, ma olu gị, ọbụladị akwa na anya gị, ọgwụgwọ nsọ ga-abịa n'ebe ị nọ. Ntị gị,
n'ụbụrụ gị, ihe niile na-apụghị ịhụ anya, ọgwọ nsọ ga-abịa n'ụzọ gị niile n'ime ndụ gị. Mkpọnwụ niile dịka ị na-eguzo, nwa onye ma na o nwere ihe mgbu, ma mgbe ị chọrọ ịpụ iwe na-ete ụkwụ ma ọ bụ na-ehu ehu, ihe ndị a bụrụzọ nke na-eme ka ị na-ama jijiji iwe na-enwe ihe mgbu. Mmadụ agaghị ahụ ya, mana ugbu a ihe niile nọ n'ime arụ gị ga-anata ọgwụgwọ nsọ nke Chineke. Ọ ga-anata ịdị mma nke Chineke. Mgbe nke a mere na ndụ gị, iwee sị ihe niile nọ n'ime m gọziekwa aha Jehova dị nsọ. Ọ kọwara na amaokwu nke 2 sị, gọzie Jehova mkpụrụ obi m, echezokwala mmeso ọma nke ọ na-emeso gị. Mmeso ọma dị iche iche ga-abịa n'ụzọ gị, uru dị iche iche ga-abịa n'ụzọ gị. Mara amaokwu nke 3 sị, bụ onye na-agbaghara gị ajọ omume gị. Ajọ omume gị ole? Ajọ omume gị niile. Onye na-agwọ gị ọrịa gị niile. Amen. Obi m na-abịa n'ebe ị nọ, n'ebe ahụ ị nọ. Ọgwụgwọ nsọ na-abịakwa n'ebe ahụ ị nọ. Mgbe anyị ga-ekpe ekpere wee na-eche ọrịa gị n'iru onye nwe anyị, azụgodere ya asị m na ya onwe ya ahụ ma ị nwere ọrịa, ọ dịghị mkpa na m ga-abịa kpọwa aha ọrịa gị, dịka a na-eme nke onye nwe anyị ga-awụsa mmiri ozuzo nke ọgwụgwọ nsọ. Otu a ka ọ ga-esi metụ ndụ gị aka n'abalị a. Lee amaokwu nke 4. Amaokwu nke 4 sị, onye na-agbapụta ndụ gị n'aka mbibi. Ị gaghị abụ onye ga-anwụ mgbe oge gị na-erubeghị. Ị maara ụfọdụ oge ị nwere ike mee ihe n'otu ebe, isi ebe a gbapụga ebe ọzọ. Ndị mmadụ ndị hụrụ gị ga-asị, lekwe, elee otu nwoke dị otu a ga-esi jọgbu udere na njọ. O mere m nke a. Mgbe ha na-achọgharị gị, ha sị anyị hụ ya, anyị ga-ala ya n'iyi. Mgbe ị bịakwutere Kraịst n'abalị a, ha agaghị alakwa gị n'iyi ọzọ. Ndụ gị ga-abụ nke anyị ga-echekwa, n'ihi na ya onwe na-agbapụta ndụ gị pụọ na mbibi. Onye na-ekpube gị okpueze bụ ebere na obi ebere. Amaokwu nke 5 ọ sị, onye na-ewere ezi ihe mee ka afọ ju ọnụ gị. Ọ bụ na ikwere ịbụ onye na-ebi ndụ n'aka ụbịam, onye nwe anyị ga-eme ka arọpụtara gị. O wee sị, ịbụ nwa okorobịa gị ga-abụ nke a ga-enwe dịka ugo. A ga-enwewa gị dịka ugo. Nke a pụtara na ihe dị mma ga-abịa, ọ ga-agbanwe ndụ gị. Onye nwe anyị gọzie gị. Gaa n'iru na-eguzo n'ụkwụ. Anyị na-ekpe ekpere onye nwe anyị n'aha Jizọs ka anyị na-ekpe ekpere. Anyị na-ekele gị maka ịhụnanya gị. Anyị na-ekele gị maka ọkpụkpọ oku ị na-akpọ anyị. Anyị na-ekele gị n'ihi na ị naghị enye ọkpụkpọ oku kpọọ ụfọdụ, ị ga-akpọ ụfọdụ. Ohere dịrị onye ọbụla n'obe, nye onye ọbụla. Ana m ekpe ekpere onye nwe anyị ka mgbaghara gị bịakwute onye ọbụla ugbu a n'aha Jizọs. Ana m ekpe ekpere na ihe niile bụ amamikpe na ikpe ọmụma na ọgba aghara na adịghị ike nke mmehie ha. Ana m arịọ ka iwepụ ihe niile n'aha Jizọs. Mee ka ha nwere onwe ha kpamkpam. Mee ka etijie yoku nke mmehie, tijie ike nke mmehie na ihe nke ekere ha agwụ. Onye nwe anyị, bibie ihe niile nke bụ nke ekwensu na ndụ ha, na mkpụrụ obi ha, na mmụọ ha n'aha Jizọs. Mee ka o guzosi ike bụ nzọpụta ahụ, na ọṅụ nke nzọpụta, na mgbaghara nke eso nzọpụta, na nwere onwe ka e dị n'ime nzọpụta. Mee ka o guzosi ike na ndụ onye ọbụla. Imeela onye nwa maka ama m na ịzala ya. Anyị arịọ nke a n'aha Jizọs. Nna anyị na aha Jizọs nke dị ukwuu, anyị na-ekpe ekpere onye nwe anyị ka ị gosipụta, mee ka ọ pụta ihe bụ ike gị ugbu a n'aha Jizọs. A na-ekpe onye nwe anyị ebe ọbụla nsogbu ahụ nọ ugbu a, maọbụ n'ime, maọbụ n'ahụ, maọbụ n'ọkpụkpụ, maọbụ n'akwara, maọbụ n'afọ, maọbụ n'akpa ume, ebe ọbụla metụ ha aka n'ụzọ ụlọ ebube, gwọọ ha ọrịa n'aha Jizọs. Ana m ekpe onye nwe anyị na ihe ọbụla bụ ihe mgbu ga-apụ na ndụ ha. Ihe ọbụla bụ ihe otiti ga-apụ na ndụ ha. Adịghị ike nke arụ ka ọ pụọ na ndụ ha. Ana m ekpe ihe ọbụla bụ aha nke nsogbu ahụ nwere, maọbụ ọrịa ahụ, maọbụ nrịarịa ahụ, onye nwe anyị gosi ọla ebube gị n'ebe ha nọ. Gwọọ ha ọrịa, napụta ha n'aha Jizọs.
ike nke mmụọ ọjọọ, nke ndị mmụọ ọjọọ, nke mmụọ na-adịghị ọcha, ka na-emekpa onye ọbụla arụ. Ana m enye gị mmụọ ọjọọ ahụ iwu na pụọ n'ebe ha nọ n'aha Jizọs. Na ndị a niile bụ ndị nwere ọrịa ahụ na-apụghị ịgwọ agwọ, ka e burula ga ebe niile dị iche iche, nwegwe ọgwụgwọ nsị nwetara, gosi ike gị, gwọọ ha ugbu a n'aha Jizọs. Nsogbu nke anya ka a gwọọ gị n'aha Jizọs. Nke ntị ka a gwọọ gị n'aha Jizọs. Nsogbu nke ekwughị okwu ka a gwọọ gị n'aha Jizọs. Ihe mgbu nke ọrịa kansa, ana m ekpe onye nwe metụ ha aka, gwọọ ha ugbu a n'aha Jizọs. Ihe ọbụla bụ ọnya afọ na ihe mgbu ya na ihe eji mara ọnya afọ, pụọ n'aha Jizọs. Ọrịa ọkwara nta ka a gwọọ gị n'aha Jizọs. Ọrịa obiri n'aja ọcha ka a gwọọ gị n'aha Jizọs. Ọrịa mmenwụ na ihe mgbu ya, onye nwe metụ gị aka ugbu a, ka a gwọọ gị n'aha Jizọs. Ana m arịọ ka ihe ọbụla bụ mgbansị, ike mmụọ mgbansị na-emekpa gị ahụ, anyị na-asị ka ike a tijie, ka a napụta gị. Ị nwerela onwe gị, onye nwe mee ka o guzosi ike na ndụ n'aha Jizọs. Na arọ onwe na-ekwuzi okwu, onye nwe metụ ụbụrụ ha aka, metụ ya aka n'aka, gwọọ gị n'aha Jizọs. Ana m ekpe ekpere na nsogbu nke onye chọrọ ịga ma ụdọ, ị chọrọ ịnwụ, ana m asị onye nwe wepụga ọgba aghara nọ n'ime ndụ ha, nye ha ọṅụ na obi ụtọ nke ịdị ndụ n'aha Jizọs. Onye nwe ele anyị imetụrụ aka n'ọrịa nshi ahụ, ka anyị gwọọ ndị ahụ n'aha Jizọs, tọpụta n'aha Jizọs. Ihe ọbụla bụ ụdị nsogbu nke nọ n'ime, nke nọ n'ahụ, ọ bụ ọrịa ọcha, onye nwe ana m arịọ site n'aka nri, site n'aka ekpe, n'ekiti, maọbụ n'azụ, maọbụ n'ihu, ndị nọ n'igwe eji ekwu okwu, na TV, ọla ebube, ọgwụgwọ nsọ, nnapụta, mee ka ọ pụta ihe na ndụ onye ọbụla ugbu a. Onye nwe ka e nwee nguzosi ike, mpụta ihe na ndụ onye ọbụla ugbu a, n'aha Jizọs Kraịst ka anyị kpere. Imeela na isonyere anyị na-agba nke ọzọ nke GCK kwa ụbọchị, ebe mgbasa oziọma zuru mba ụwa niile anyị na Kumuyi. Eji m aka na Chineke ezutewo gị n'ịhụnanya ya na ebere ya na ịdị mma ya na ndụ gị. Ọ chọrọ ịnọnyere gị ruo na ndụ gị niile. Ọ bụ enyi nke na-anọgide karịa nwanne. Ị pụkwara ịdabenyere n'ebe ọ nọ. Ezigbo enyi m, obi dị anyị ụtọ otu isi nọnyere anyị na-achọkwa ka ị na-aga n'iru na-anọnyere anyị. Biko sonyere anyị n'igwe eji ekwurịta okwu, igwe eji ezirịta ozi na www.gck.org/cwc. Biko nwere ike tinyere anyị akụkọ ọgbama gị, ihe ahụ ị chọkwara ka Chineke mekwara gị, biko tinye ya ebe ahụ, ma sikwa ebe ahụ gwa anyị otu obi si dị gị na ọbụlarị ihe anyị na-ewetara gị kwa ụbọchị a na-akpọ GCK kwa ụbọchị. Biko Chineke gozie gị dịka ị na-anọnyere anyị. Imeela.